Aruvaluezeama Igbo niile aba bishọp ndị egwu na Igbo ụmụụka na-egwu nweze egwu na-egwu na nweze egwu n'ọzọ okwu m wee bụrụ kedu na ibe ezola ejima Peter na Paul ndị Ifitedunu ụwa niile na-anụ ababa obu unu kpọrọ psquare ya kedu ebe unu kpọrọ ha eberebe ekwulukwe kedu ibe zoro ozu na ọma mbara ka m na-ajụ okenye a na-anọrọ n'ụlọ ewu ọma na-eme nkwuli ibe nwe na-ejezikwadị n'ahịa egbe na mma ibe nji ikwube etinyere m anya na Facebook ejima Peter na Paul psquare etinyere m anya na YouTube ejima Peter na Paul psquare soshal midia niile ntili anya ọ na-abịa wee jụwa psquare na ụmụnne ya ụmụ ejima eberebe onye ka m ji gwa unu na okenye anọzi n'ụlọ ewu ama n'ụkwụle nne ha na nna ha ọdịzikwa ndụ maka na amalị m na nna ha jere olu oyibo na Jos olu bụredị ka nna ha lụrụ eji wee nwe ejima Peter na Paul bụredị na Jos wee na-ajụkwa ndị Ifitedunu ọnụ lụrụ n'okwu ndị ọnụ lụrụ n'okwu unu nọkwu ya ibe enwe na-abịa elu mụ na mmadụ na-abọ n'anụ onye nke ịtọpụta ogbobe egbobe unu ga na-agbazi nkịtị okwu ọzọ nwere n'ebe mma ejima nọ ndị bụ ụlọ makwali ndị unu bụ ụmụ ejima Peter na Paul ndị Ifitedunu ndị ọgọ m ndị bụ ụlọ makwali unu ibe njikube na ọma ha na-emechirala nna sijụkwa ajụjụ ibe nwa darịgokwani dịka nna gwa unu okwu nkwuburu na mbụ ụmụ ejima na-abọjala olu oyibo ibe nwa dawona ọdawana Anambra steeti n'ọzọ ndị Ifitedunu dịka osijụkwa ajụjụ amalibe nsala ezu na ọma mbala katakata ji ada nwanne ji iwe bube egbe nwanne ji bube mma wee sobe nwanne ya eso wee jọgburu n'ude na-esikwu eni nkakwu na anyị ga-enwezi mmadụ a na-akọ